so that so abasa or here a chop we are basket and don't look at basket one plastic and then that child be here gave bully a book Italian office then ụfọdụ at times ọsịkwa ya bụrụ ya bịa ọkwa na bịa the child ebukọrọ ya so mmadụ amara ihe ha na-eme maka anyị chadịkwa obere ma betie ma ọ bụ na ha dị atịtịnete ndị na-amarọ mma ịghọtago so and ụfọdụ na-eyi akpọkwa ụmụ nwoke kwetu so mana ihe ịkụzi okịta bịa strike ama ama esi n'okwu ike and some of them abụrụ nọ ndị na-abuse sexualist na-abuse ụmụ nwoke ịghọtago ihe na-eme ha so nwatakịrị iche ọbụla enwere right ị na-akpọ ụmụaka si ya mana ụmụaka a na-akpọ a na-awere ndị nke ọzọ a na-asị na ticha akpọgodo ya na ọkpa ọ dị ọka kịta ị ga-afụ ticha ya ya na-agafe n'ụzọ ọsọ gị gafere asef ụmụaka tema nkele dị ya maọbụ gị na ya bịa kpọọ ịbịa isi a ticha ha na obere nwa ekwu ya n'aka mgbe anyị fụ ticha ịgba nke ọ na-aga n'ụzọ ịgbakpuo n'ime ọhịa then ticha siza gị bịa butere ya ihe basket o ji akụzi ya butere ya n'ime ọfịs ịgbaziri na ịbụ champion ọsịsịkwa gị bịa bute ya na haus ya okwu agwụ ndị ọzọ a na-along for this thing so but if for some bad ones attack into the opportunity to abuse the girls and the boys so from my own perspective teacher ọbụla etosiri isi nwatakịrị a ya na o bute ihe ọ nọ more than a minute inside the office ya maọbụ ibuziri ebu na house ya ọ dị totally bad. I don't support it and parents na-agwa their children na ọ bụrụ na teacher ya nọkwara more than 1 minute n'ime ọfịs ya ọ bụrụ etu o si mee ya anything jidebe wee na ịnata gị egwu ya onye parents kwesịrị ịkwazi ụmụaka and on no account should you eme teacher ọkpọọ nwoke ma nwaanyị ọ sị gị ha ya ga na-agwa ụmụaka akwa and school etikwa ya ka iwu by the principal by the headmaster mana the issue bụzi ọ bụrụ na headmaster nọkwa n'obi game ahụ ịmazi na nkechikwa so I got watch out these children. Then I go back with female teachers. In a book it up when they go lesbian and don't wire. But then I walk my capua wiper. Only put tell you about jacuzzi basket if you go jacuzzi class. I may book you not here. So then they talk about all this when I book you are not an office. Or I'm going to make a candles at Dalo so ifụlụ ọfụma ọ just nọ nye anyị ụzọ na ụzọ ne enwe ike isi wee makpọ ya eradicate ka minimize because ihe dị ka ọ nọ on the high side o nke bụ eziokwu ihe dị ka ọ nọ na on the high side and ihe bịa mepee my eyes so ụmụaka je mụta n'aka ndị nkụzi ha bịa kụzizielu ụmụaka nọ under them wee na-afụ the breeding a na-azụfa nọ na o nwere ụmụaka ọ ga-abụ ime ite spirit ha dị strong ịghọtago spirit ha dị strong nwaanyị si n'ọnya mekwe na ọka asịkwa na ọ fụrụ ihe o ji this boy nke dị 15 years na ọ fụrụ ihe o ji wee bụrụ odogwu ihe a na-ebu ọ na-awọnda ọ na-ebu iwe the woman na-arụ because emebigori ya nwa ya kedu ka a eshu ezọta nwa anụnwa azọta. Hello. Mgbede ọma ka eke ime? No, ka afọ gị na-ebe isi akpọ m. No, anwụ. Amen. Isiokwu anyị wepụtara tata ọ dị ezigbo mkpa. Mụnwa na onwe m omego m mgbe m nọ na school, secondary school, JS1 ya mere mana my own abụrụ onye my own ndị na-abụrụ onye na-enye m ọ bụrụ onye nkụzi m ebe jere m ga-akwa akwa akwụkwọ ka ya nọrọ eme onye a na-akwara m dị efe akwụkwọ bụ homosexual ka ọ bụ so mana ịma na ihe anyị sitekwe na enwe maka onye nke a na-agwa gị o kwechere m nkwado a ga-esi m na ọ bụrụ na ime ihe a ọ sịra m na abụ mee
otu m ego akwa ahụ o kwuru na m ọma nnasị m ego akwa ahụ n'ebe na asụsụ ndụpịa na be ya ndekọ onye m ego m ga-eji na-egoro ihe na asụ uchie ihe niile okwu ọtụ ndị anọ chọrọ ya ọdụ na elu okwu njọ o mechara kpọrọ m n'abalị ahụ that night ihe anyị ahụ around that time 7:30 ọ kpọrọ m Simcha ka anyị ebe a na-ere mmanya. Akekwa ebe a na-ere mmanya nye gị mmanya na anụ that time. Ya first time mmụọ ebe ebe a na-ere bịa palọ. Oge m anụ mgbe ahụ gee mmanya. Uche ya bụ na after those things o mechekwa I will still agree. Ọ mara na ụta m na-eto na a na-adụ m ọdụ oge niile n'ụlọ. Na-akpọgo m ihe ọjọọ oge m dị anụ gee mmanya nwụcha ihe niile kulie ọsị m dị anụ ka anyị na-anọ isi abalị oge agago broda n'echi ka m bịa otu a ka m si gbaa ọsọ ozugbo m bata onye mbụ m mitere mmanya nkụ shia kwele ọsị m dị ọmụrụ na afịa ka echie warning sometimes ọ na-esi n'aka ụmụaka maka enwe ihe onye mmadụ ga-agwa gị ọ bụrụ na ihe chọrọ ịbata igwe onye ntọrọ gị ọ bụ papa gị ọmama gị ọkwa na onye okenye nọ gị nso ịgwa ya si ebe mgbe ọzọ ikwuru di ya ahụ ọ bụrụ ihe mere eme oke last 3 weeks one get gila my yard ọ dị 16 years so auntie ya akpọ m nwa na phone onwe issue na school ọkpọ m so that week ya nke ọ batara school isi ya na afọ echikwanụ ọsị na ọ na-akwa aga school tomorrow isi ya ka ihe mee ọsị na enwere ikpe isi ya ikpe gịnị ọ bịa kọrọ m ga-eti na enwe nwa m ga-ekwa na school ya obere nwa ndịkwa aka aka eji ya 15-16 ọnụkata ọpịa na-ala ya o metụrụ ọpịta aka n'ala nchi ya mgbe ọ na-eme gị ka ihe na-ekwu ọsọ mba dị eme kochie warning ọbụgharịa mba nchi okeke na-abarịa mba enwego onye ọzọ igwara ya ọsị na ihe mebụ na ọbọrọ ya nwa ya adịna ya chọrọ ka achọ gị na skuul nchi ya mis na ihe ọ na-eme gị na ọ dị gị mma achị mgbalụ n'ọdịrọ ya azụnomekọtaziri ten ọ dịza too much Sewa have to tell Oya why she agwazia auntie. So more about she okay, thank you no or my mama correct machine no problem. I have to pick up phone for auntie. See a teacher na this girl emonye bone ashinya ashinya. See na newe ihe ọ gwara m ihe na-eme na school. Oshim yes na the case there na office here. Yesterday. Mana yawa no way I draw happy with because no question igwa yawa first. No question me to be ambe. Nshia yes no question. Mana to obo no gwara gị na mo no gwara si agwa tike ya. Mana to apụrụ gwara gị ya. Ihe akara m ihe. Ihe jite ya ka ihe nshia na. No question dị ha ame. Ni question gbachi nkịtị ni gosiri ịgwa mwa utita gị. O egbu onye ọzọ. Osinoke. The next day upon ha igbe. The anti Pekasia yaro, Yabata, nothing more than Arian na few. Once again, some no automatic, that is good. No, Macamo and the regional were talking us. Now, principles not got to me. Anybody melody again, or that here. So, here I did not get to get up. Here now, we have 3 weeks ago, can come in, Nenua. So, on a city, oh, my God, Hana, because all I'm more my uncle. Yeah, that man will continue to until omitted the affairs. Again, most of them name me with the spirit not in me. Everyone here can not people now before. On a main cable to Kayabuna. Okay, me on being a hour. Ometuga, or Piaraganaro, a one of you. So, when I even narrow the room, you know, when I don't with other 3 place one all week it was that time. So when they made those boys, Manahama,
Ikulite n'ụtụtụ ike agwụ gị, you will not know ihe na-eme gị. Ojizi ọgwụ aga ka ihe mezi na ihe na-ekwu ọgwụ ka o ji agazi ka ihe mee na those people adịghị ama initiated to it. So other way na arụ tetere aka will obey. The man kwuyi until o mechie ọ chọrọ ime. Ọ dadị mpekere that night ọ mepe anya m sị m da m gaa na palọ ahụ ga ararụ na-enwe ihe m ga-ewitness. Ozugbo mbe na palọ ahụ rarụ tụ na agụ 2 o'clock ọ bịara etiti m aka nkumie ụdị ụra m kụrụ ya nkucha that night in the morning for my brother for other people be known as hey this boy name now this boy must leave this place but I go to a pop from that house man can do others ones sitting out sometimes when could if a man physical or this before but you can't wake up because same with spirit behind it the limbo namu ana mekele that license for presidential road chief Ezimu ndị ndị aba ụbọchị tata mara ya ma chinaza ka nkwụsị ebe a ka ndị ọzọ dị ọnụ n'okwu daalụ sọ daalụ nke bụ eziokwu bụ na most of these people are all spirit amara m even Mr. Smart herself ajụjụ ha ajụrụ ya bụ na ọnụ nwaanyị na ojikwe nwaanyị because ọ dịrọ ka onye ji nwaanyị unu agara ebe ọbụla nna na-cheta ka zụchara obere afịa mgbe nna chetakwara azụ anyị ebido ebe anyị kwụsị anọ m live on YouTube anọ m na Facebook ị ga-edenwuru m ozi n'ebe ndị a ọ bụrụ na ozi ekwere gị odide kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347 ndewo and hop-ons. Yeah, I'm very sure.
ebe na gba ife aka na gbara mma nwoke dị n'ime akpa billions fighting billions n'ime azụ aha aje. What is the life if you know feet? Ihe nwere ka anyị na-ebido. Travelers, a bunch of benin. Every farmer kwụsịrị ka anyị ga-ebido. Money, money, money in a billion of hey. Money, money, money in a billion of oh. Sure you get It's all right, so na cheta go mazuna vote 104.3 FM. Dalo so. Dalo egwu nke aha egochapụ kịta anụ a bụ gịnị? Summer Adina, Chief Priest featuring Boy P na Zoro. Ọmalicha egwu. Alright, so tata anyị na-ekwu maka ụmụ nwoke si na ụmụ nwoke ibe fa ya ezu ike na ihe nwoke na nwaanyị kwesịrị ị na-eme bụ ife nwoke na nwoke chọrọ ị na-eme. Which number one, all the good against the law. And Nigeria they promote nke so it's a crime. Na akwụkwọ nsọ ọ bụ a sin. So ọ bụ na ibu onye na-ege m ntị na-akpọ ụdị agwa asịkwa nga akpakwana ya o. Ọbọdụ mụ ya asị gị kwụsị kama na mbọsị ọwụ na nke gị gbalụ n'iru akwụkwọ anyị ewelu gị bịa mee gịnị mee tọpik. Mbọsị ọbụla nke gị gbakwana alụ n'iru akwụkwọ ya eme gịnị anyị abịa were ya mee tọpik. Gị nwa na onwe gị anarụ dị arụ ofu ije nga dị na ya kwụ ụgwọ dị na ya ebe ọ bụ na onye anwa bụ ihe karịa unu mma. Kedu ka Chukwu ya esi eke nwoke na nwaanyị si na nwoke na nwoke ga-adịrị gị mma na nwaanyị na nwaanyị bụ ihe karịa gị mma? Adị m liberal, adị m open minded, mana anyị ga na-ekwu ka anyị mara na onwe ndị anyị ga-atọ ya ata. All your life it's a decision. Mara na o nwere some decision dị against the law, nwee some decisions bụ sin. When decision bụ law against the law and the sin, dịka ụdị nke nji maka ya wee bịa n'ụbọchị nke taa. Anyị na-ekwu maka nwa obere nwatakịrị nwoke dị 15 years old jee maka m ga-echi tinye ihe a kịta ka ọ dị mma wee sị na nwoke ibie karịa mma maka na onye nkụzi ya na skuul bụ ihe gwara ya na nwoke ibie ka mma wee jezie mee ya nwa nwanne mpi ya bụ the uncle's son, nephew ya. Wee kpọnye nwa mmadụ ama ndị nwunye ya wee gwa mme ya. Or just the spirit of God be here, my Holy Spirit. Because normally that thing kwesịrị ịkpọfe that child to the point ọma ngwade mmadụ fe mari ọnụ oyi ha no years na-ekoduko ihe ahụ n'ime ụlọ mmadụ. Hell, ife ebe mpa this boy na-ebe. Hey, na afọ nwoke na-ebe akwa nsị enyere nwa ya poison egburu nwa ya. Mgbe nnụwaziri akụ wee sị hi o wutekonya bụ nwoke
wuti ya ịmara ihe bụ nwoke na-ebe akwa mmiri akwa ekweghị ya ikwu okwu even though ụfọdụ ndị na scale na-ekwesị ịbakwa nwoke nka biko you push allow men to breathe, let them breathe. Ha bụ mmadụ ha chi ibe akwa sọbụ, let them sulk and sob, nwere ife ome mmadụ anya anwụ mmadụ ịnwụ dịka anyị na-prevent self ihe arịrị ihe ọjọọ nwa dị 15 years nke dị 15 years eje kụzikwuolu onye nke ọtọ amarazi m na onye nke ahụ n'ọdị nke ahụ bụ ife je gwazie mma ha na a na-ejekwa afịa ọsịa maọmị Chigemezi Chinemeze bụ afịa Chinemeze na-etinye m ihe na ọhụ nsọ. It's not funny, but I mean mgbe ka na-asị ya mechie ọnụ ya ka ihe ọ na-ekwu nsị ya na nna ya a na-alụzikwa ya asịzi ngwa ya the woman hapụzi afịa ọ na-eje sị ka o jegodo na nke nwanne ya nwaanyị ka ọ ghọta ihe na-eme sị nwanne ya nwaanyị na-ekwu ihe nwa ya gwakwara ya o onye nwaanyị wee sị the child ngwa yipụ trouser gị n'ike ụmụ this boy wee bụ na onye dịchana ya wee kpọrọ nwatakịrị a wee naba n'ụlọ esi Chinemeze ngwa yipụ trouser nke gị oyipụ onye nke ahụ ọnya dị ya na kalị amakwunu m ihe Mr. Smart nwanne ubu amam na ọ bambu amara m ihe obu mere ụmụaka ji ọ gosi gị na ihe ekwesịrị na-aga ebe ahụ ụmụaka ekwesịghị na because ọ bụrụ na ọ ga the right place o nwere onye ga-emere ụdị arụ nke ahụ and maka revenge si adị ebe onye ọzọ na-eme m ya mma emekwu ya onye ọzọ onye that boy ime onye ọzọ na-eme m ya onye ọzọ ya anara arụ ofu ya ka anyị emegide mfe mara ọ mara ha arụ ama na-ebuzi ọnya na arụ ọ dịziala ize ọ bụrụzia lifestyle fe mara the whole community adalụ nwoke ọ bụrụ nwaanyị ka adata sị ka ịdatụ nwoke ọ bụrụ na nwaanyị ka ị na-adata asịkwa na amụọ nwoke ya bụrụ nwaanyị ụfọdụ n'ime anyị mụrụ nwoke mana anya anaghị eru anyị ana melụ ndị mmadụ ji wee nala ụmụ anyị ọnọdụ fa ndị nke bụ nwoke ndị nke bụ nwaanyị nwere ebe uche gị adịghị eru chaa ọ gbasa adịghị sef ụmụaka ga na-emebi cheta na nọ na YouTube na Volt Odenigbo nọ na Facebook Volt 104.3 FM nọ na phone line bụ 07060485853 ma kpọọ na 09155708347. Hello. Hello, sorry. Godwin Kenjabo before. Was choice the relevance. Yesterday in the Bobasala contact agency to deal with this recalcitrant police officers yes, all the relevance. Okay. Although this night at 8 o'clock, to know here on my sister station, to know Energy FM, they ought to go by 8 o'clock dots. All we program Odega. Yana Bob Tori Wawa. Yeah, that man here now we're a stage of volunteers, my lawyers, my different people from different professions. You will know the case, Mako over one A4 officer had their child because that guy who girlfriend Yana does now my destiny or just born your young yesterday. Then I get here one A4 man, similar to the Puerto, or a young boy who a business guy. The guy Yana the number, Natures Yanas, or Jabba. These people deal with them all one can escalate here to even headquarters at Abuja. The guy I just found cable at the where the police is not IG, had a police, the IG office. It's not so normal. But let's everybody now listen about it over. And I want number almost waiting is job. I can see the number. No, don't worry. Oh, my colleague, I'm a mere former. Okay, that's a number. Never be a colleague. It's on a job into such a case. Between me and the deal wrong with whoever is involved, honestly.
So before I can sit down, you break back to your notice. Thank you so much. Dalo. Hụ na afọ uche mmadụ echetezi m na onye dịka Odega nọ the sef. Uche mmadụ na-abịa abịa. And onye ka o ji awa emekwa na anyị buru bịa na Volt FM ka anyị tụkọ isi ọnụ ebe a wee ebe anyị na-atụkọ isi ọnụ anyị kọ mamịrị ọnụ onwe ike gbaa ụfụfụ. Uche m adịrị amụ na Odega nọ few weeks back. Ịghọtago? So ọ dị very good. Thank you so much for reminding me. Hello. Mgbede ọma ka eke ime. Good evening. Ka afọ gị na ebe isi akpọ m? Okechukwu from Enugu, gaa n'iru. So can they even do half one because the advantage is sitting there for now. Actually, how of course all the court, she could have been a new man, maybe I know she. Which that now, the problem is already ship out is going down. All I can do is do it down. People are now with the pampa because you should keep a woman and the power of my Anna. And another one, one family go down, half one. So when I do advantage in the month, you do it again. But now we teach you for a future. But I do all it. So I think my body, I would bring another pushing out grass. I could see I go to them one. Not one advantage. And if I could seek out, whenever you see something like that, get out. So you can compare for time. Thank you. Thank you so much. Bless you too. Dalu. All right, 0706-048-5853. My one at 0915-570-8347. Hello. Hello, Chichinazo. Mgbede ọma ka eke ime. Mgbede ọma, adị m mma. Kafe. Anyị gị na anyị na-ekwu Ogbuzu Ọchake. Ogbuzu Ọchake. Otu agụ were na-akpọ. Ogbuzu Ọchake bụ onye Nkanụ. Mba, abụọkwa m onye Nkanụ. Okay, ọ maka Ogbuzu nnọ n'ime ya. Nnọọ gaa n'iru. Daalụ, oge iwepụtara na mgbede amaka. Daalụ sọ. Ihe gbasatara datin. I witnessed m ya oge nka na-etopụta okorobịa. M gabigara ụfọdụ ihe gbasatara ya. Ndị ma ebe bi na my border, ebe m binyere my border, my elder brother kpọpụtara m obodo a. E nwere one guy na-adị kwuru maka mmụọ ya na-edina with ya nwa. All the form of his friend, that my brother's friend. Mana ma nọ maka mụnwa ka o ji maka ya wee na-abịa na-arahụ na nke my brother. Anyị niile na-edina akụ n'abalị. Oru abalị ekwe mụziri ike mana mgbe m ji chọpụta mgbe m ji wee chọpụta the thing pụta na-akwụcha ihe dị agha na-arụ ihe na-eme m ya so ihe a eme m so before my elder brother na-akọwara ya so nke m nwetaziri nke m ji wee nwetaziri red handed bụ na m dere ihe a wee tete one day wee tete ihe a ọ ga-aka mpere mpe oge about ebe 16 to 17 years then. So ihe a wee mee nke wee tete n'ime abalị wee mee na na-abụ nke bụ so my brother sef ọ dịka o mee travel that very day ọ sị ka ọ rahụ ka o si arahụ ịghọtago ama nnọọ so that thing mgbe a complain na my brother ọ sị na ọ ga-agwa ya amazikwe m ma ọ gwa na ihe mere na obodo echichara m ya warning say I try to do this kind of thing again. So onyezie gap ihe mere na obodo ọ na-abụgide ọ na-akpọ m ịghọtago nwa oge o sikwu m n'ụzọ na-akpọ m na m bịa mana bịa ịghọtago nke a ji ime nke eji ime nsị a na m ga-abịa ọkwa saịdị ebe aha my brother bi oge a ịfụ the second one bụ na the guy ọ na-arụrụ efu ọzọ oge a the guy jikwa egwu si m na m bịa na be ya na m bịa ma na be ya mi na ya na-ekele n'ụzọ mi na ya ma as friend so ọ sị m na m bịa ma na be ya ejigbo ama na ọ prepa achago rice o tinyere so obi gwa m sị na m test kwana anything
So ọbịa ozigbo na-abatado na be ọdụte ma rice ma anya na mbịa ji enye na nuklie ji ama anụmanụ. So nsị adịmeri ọyọ melu ya mara nsị adịmeri. So ọsị m ngwa na nke ihe m ga-aṅụ nke mmanya ọ ga-ewetara m. Nsị a ngwa adịm aṅụ mmanya ọsị m na nwechasị ya ngwa eweta mineral ọsị nkochi m na ọma wetakwa mme soft drink na onye ga-aṅụ ụwa alcohol. And the test mgbe m alcohol that time. Oyogide m nsị ya ngwa ya wetara m alcohol. O wetere m alcohol a ịbụ aṅụ ofu ọsọkwa ṅụọ nke ịgba. Jisi ike ṅụọ nke ịgba ọsịkwa m ṅụọ nke ịtọ nsị ya mba ka m bilitere o kwechiri ịfụ nne a na-eme na ya na-agwodogodo m pushie one side wee gbapụta na door otu a ka m si escape that day. So since aha ihe ndị a na-eme karị mana ọchukwu nna amaghị m ụdị ụwa anọ n'ime kịta ndị obodo ihe anụ sodo na ngomoro akasịkwa ihe ụwa kịta ma eziokwu. Daalụ, ekelekwa m. Daalụ sọ nna ọkọtọ kalịkwa almost niile emegokwa experience one person or the other chọrọ itinye unu n'ụdị ọnwụnwa. Almost everybody fụ na ihe a dị on the high side, not just na ya dị a voice out. Ụmụaka adịghị ekwupụta na obido, ndị okenye kwa na efi na ha ga-handle onwe ya by themselves. Ada otu ị hapụrụ onye a na gị nwa bụ target ome isie gị target bụ onye ọzọ. Hello, mgbede ọma ka eke ime ka afa gị na ebe isi akpọ m. Blessing from ebe agwa no ọ dịkwa After that,
Approximately Kalamanya, nearly I share that black and upon will be in a class to lunch. How she feel and the rock. On that one year, what I shall be. Now to that, I can't ask me. I know you can ask me. Down my sense.
lecturer n'oke poli ịma ọpụta bụ nwanne nwaanyị bịakwa na-agba m ya na-agbado gị nne nwaanyị na-emekwa n'ezi ọ na-abụ m onwe ha ịsụpọpụ nwaanyị a na-akpọla ahụ mmadụ kwesịrị ike ọmụta nwa ị na-ahụ nwa gị ahụ etoro m topụta izi nnọtụ ma nnata na mmadụ enene na ahụ ka eke mmadụ si amụta nwa ọ maghị ihe na-eme nwa ya o buru onye na-agagharị ọ tụrụ onye ọzọ ọ tara onye ọzọ praizie ife achọpụta ife nọt ife ọ ga-emekọta ya too mere ya na-aga filip ahụ aba ya ahụ akụziere nkụzi ebigment na-eme ya because they are very abụrụ ibu jisi ike daalụ sọ daalụ ọkwata ka mma agba m na ha buru ibu mana ịmago na amarọ m that na everybody ga-akpọ m tata ga-experience gị amarọ m na onye ọbụla ga-akpọ m n'ụbọchị nke taa ịghọtago hello mgbede ọma ka eke ime adị m mma nnọọ Honorable Ndubuisi nnọọ ọ na-amawo ọ bụrụ na si anọ ịma na mgbe mbido ọ bụ na ị nọ mgbe mbido nsị o nwere obodo ya na-enye ndị mmadụ too much respect because onye mere omume a bụ na adult ọ nọ ebe late 50s ya early 60s ọ ya ka m na-ekwunu oke nsọpụrụ amara Chineke bụ ọya onye ọbụla na-amara Chineke ihe kọrọ ya onye a dụmọki na o mepere onye ọ ga-eme ya onye ga-eme ka otu ime ya nwa m bụ Chineke ama akpetite gasị m ka ndị ọnụ onye nke unu na-ebunye stade esetụgo problem esetụba aka nọ on the way ọ bụkwa na adult nwa dị 26 years 26 ama m na ịghọtara ihe m na-ekwu adult in terms of ndị amị ejila amị bịa kwute gị mana ọ bụrụ mmadụ niile ma right ha honorable ọ bụrụ na Enugu a ka o mee ọ bụrụ na ya hometown ka a gara ebe intimidate na ya kọntrị nke ka ndị mmadụ atụ esi n'ihe a niile ike egwu asị soja ọ maha na mmadụ ga-atụ ya n'ọrụ ọkwa m gwara ihe mere ụbọchị ntị na ana enwere jide ma son ọkwa m kọrọ ya mba ike ọkwalụ m ya anụrọ m dị akụkọ eziokwu eziokwu Look country. Now this is first night Saraya. You can't intimidate me and get away with it. Or any of my relation. People where here Jane and Kendami, not within that very side issue. After all the people recruit many here. Also when all
I wanted to call you yesterday, but we just I'm for Nandina as well. I can't enjoy what about. Anyị ga-abịa eme onye agwara maka Odega ga-asọtụ the problem mana ọ bụrụ na o chewa Anambra ebe ahụ jụọ ya ebe ọfisi ebe ahụ you can easily go and report there before the thing ọzọ ụwa azụ. Daalụ so honorable. Ngwa m ihe were ya na-abụ nnọọ na-atakasị m ntị m. Daalụ. I need the Indian to give so honorable. Don't worry. I got sort it out. Take fellow we get up. Otu andu could involve. Mwa buku ada atakwan tomato. Hey! Mwa. I can say I say a chai. Because what kotalum the tina so nyom imagon I need I no kocha na waka. O mana obajo dolo no mwa bu aka iron. Iron bender. And I say unfortunately I no me Enugu. Onwe onye Ekwesili ije futa ata mana ifugo na ode ọrụ nwe oburu ọrụ ya umpa hapụ imago. So mana odigo ko ya the man follow we get up anyway because one thing is sure he was intimidated and wrongly. Onwe ebe na after na streets your friends on these ogbega say man need to je kpọrọ onye army indicting ndị soldiers and ndị agụ solukwuo ha ya n'ike maka na ha mana atọ na bad pass something must to fall out. Boy ya fall out na ka uniform ha happy fall off from their body. Maka anya bụ okwu ya eshikwa ike. Hello. Mgbede ọma ka eke ime. Ka afa gị na ebisi. Okay, one from where? Okay, one from New Artisan. No. Dalo. Ọkwa melo ojiro wee gwa onye ọbụla. Nwa nwanne, yes.